6 years now. Ena enye ndị befe ego. Ọ na village ode ejede afụ ndị befe. So si ihe ọ nọwụ mami akwali agbogo, mami akwali agbede, mami agwa ife ọ ga-eme, mami agwa ife ọ ga-agwa ya. Ọ sị m ihe a ka a nọ na-eme. Sị m nọ kwana ya. Ya wee nala obe ha mami ya wee besie wesịa nwa m ịnụsigo. Nọzialụ na ịnụsigo. Ya wee nọlụ be ha o. Kia kute ume, kia do ka mmadụ. Si ka di ekpọzali ya papia wee si ya mba na ịkanụsigo. Oh, thank you na nke ịnụrụ anụ. Si nwoke wee bido. Si nwoke wee bido wee yọba. Oyọlugbogo, oyọlugbede, oyọ n'akụkụ, oyọ n'isi. O si no nwee ka ọ dị n'ụkwụ ada sịrị ya na nwunye not just nọ nata kọfụ ndị befa ha wee sizie nye na nwee ka ọ dị na-ekpe okpelugbogo okpelugbede kpekete papia wee si ya ngwa ya kwado ka o chighebe azụ. Ya wee kwado wee chighebe azụ o. Maka na o nwere mgbe ya ji chekete n'ụwa anyị a ga-anọkọta dị asị na ya ma nnọzi. So mana mgbe papia si anya chighebe azụ, papia gwasiri okwu si ya ihe a unu na-achọ gị tinye anya na ya gị solu wee chọbịa. O kwelu ihe niile agwali ya na o kwesịa. So ya wee chigete n'azụ ka chigetela azụ. Ndị amụrụ na ihe a niile ya na ndị befe na-akpa bụ ya pụọ n'ụzọ ka o jee malụ ma onwe nwaanyị ọ ga-atụrụ ime. Ọ sị m nne, mgbe ụfọdụ di ya pụọ ọma mbata, mgbe ụfọdụ di ya pụọ obiribe nwaanyị. Ọ ga-ebi mmụọ nso bichọ ochigete azụ. Na si ife ọ na-achọ bụ ka atụba nwaanyị ime ka a wee mechuo onye iru. Ya gbana nkịtị maka ochie agwaba gị na ihe esiri n'aka maka oke nwere ife nya atraira. Maka na o nwere ebe a jele ekpele na ha dị ụmụ nwaanyị ite emele ekpele mesalụfe ekpele. Ịbụ ọtụlụ ime na ya nwa atọrọ. Ebe ọbụla ya jela fatriti keti fasa na fama ntritizi ma ọ bụ na di ya bịarụ ma still di ya ma mbịa. Na ife ọ nọ na-akwụghalị bụ ka ọ malụ ma onwe nwaanyị ọ ga-atụba ime. Na o nwee bọsịfa na-aba mba ọsị ya na ọ ga-anọ n'ebe a enyi nwaanyị ebula afọ bata ya sị ya ngwa. Na eche n'elu chena na onwenụrụ nwaanyị akụla aka sị na ọ tụbali ya ime. Onwenụrụ. Na o nwelu nke ya na ya na-abọ before long. O mekete si na nke ahụ dọkịta ime. Ya gbe ya nkịtị nọkata malụ dịga jekpọ dịga jụbịa sị ya ma ịdị ime dịga sị for where na o nwekwa ime ya dụ. Ya gbe ya nkịtị. Afọ ya tago so ka a jesizie bata ikekwula ọtọ gwa ya. Maka ka ya na anya afụsịa na ndị otu ya amụsigo nwa moving forward ma ndị mechela abụọ mgbe nwa na fa amụsigo nwa. Ya wee kpọbazia ndị friends ya. Kpọbazia everybody wee na-agwa ha na di ekwekwe ka eje ụlọọgwụ. Ya kpọọ mami ya si ya ọ bụ na ike o ji anụ nwe agwụ gị ya pụọ ka ọ chọọ nwaanyị ọzọ. Na ndị friends abụ ihe gwabazili okwu o. Ọ wee kwere na a ga-eche ụlọọgwụ. Fana bụ wee jebe ụlọọgwụ wee luo. Ọ sị dọkịta na ya dute nwunye ike cheki enya. Dọkịta wee sị ya na this particular hospital ha bịa na unu duru anyị bụ ọ na-achọ nwa na unu na-abụ ka a ga-etest na ya gbara ife na-aza na idute nwunye gị. Ọ bụ na nwunye gị ka idute gị na bakwa na o nwere ife a ga-eme. O wee gaa wee kwalụ. Dọkịta wee cheki efe na abụ. Ewesị na ife this guy eji wee bụrụ nwoke. Na lo nke edo na o nwee low sperm ihe a. Ka andị na ya nwebụ nwaanyị na ovulie adrozi strong ya ọ da pọmpụzi much na a ga-enye ọgwụ iji wee support ya wee si dị enye aṅụzila mmanya maka na ife ọ na-aṅụ na mmanya dị too much wee nye ya ọgwụ nyekwe nya nwanya nata ṅụsị ọgwụ ọ sị m ka a na-akọla anyị ihe a na ọgwụ enyelu di ya o kwere nwe ya kama ọ na-akwụghalị na-agbado ụkwụ n'aja na-esu ihe everywhere ka ọ maa ma onwe onye ọ ga-atụba ime. Everyday nurse infe ka anọ na-etreat. Ọ sị m nne n'ike kwụlụ ọtọ wee gwa ya na kịta na ha move relocate from ebe fabi ịghọta na and na kịta na ike agwụkwụ gị na dị 32 years old. Yes, na amụtara nwa na achọgo nwa for 8 years plus na di ya chọrọ inye aka. Na mami ya wee kpọọ ya wee si ya nne na ị ga-ejekwenu n'ezi nwoke ọbụla ịfụrụ ya tụba gị ime nata mụọlị ya di gị. Ọ bụrụ na ọ gbalụsị na ọ bụrụ nke echu ọgụ kunu ha na taba na ya ga-azụ ha na ịna idilisef ụmụaka na-abụ na ndụ gị ya enete gị anya ma ọ bụrụ na ịkaba nka ịghọta na ndị frens asef na-agwa ya sị anya pụọ n'ụzọ ka o jee try ya. Ọ sị m mana ya bụrụ ụdị mmadụ ahụ ya bụrụ ka a ga-esi wee tọpụ ọgọdọ ka nwoke ọzọ ligoro ya na okweri omume mama ya na-agwa ya sị ya na ya agwa gị enya ji etute ime n'ụzọ ka ọ mụọlụ di nwa. Ọ bụrụ na di ya chọrọ nwa afọ ya kurie na taba
Apa ịghọtago ndị friends a na-agwa ya the same thing ọsị m nne mana nyanwa ya ma mmenwe ọsị m nne n'ife a chọrọ bụ ka a hapụ this marriage ka a na-abịa nne ya ya na-alụzi ebe nne ya anya ebidokwe skuul ya nya gụsị akwụkwọ ya chọzi anya atụọ ime mụta ụmụaka ga-enye ya nka ọ bụkwa ndụ na ya chọrọ ya hapụba mana ya chọọ ka take care of family na fa ataga afụfụrụ nne na fa ncha niile nọ na struggle na o nwere ife a jete na this marriage na ya ga-ejekwu nwoke ọzọ mana ọ bụrụ mgbe ya nọ na di o ịghọta na mana mama ya na-asị anyị apụtara ya tụọ ime ọ sị nọọ ime afọ ka o ji achụ ya ka ọ bụrụ ya ọ sị m na ọnya ka a ji wee kpọba m ya wee sị ka amala ife ndị mmadụ lo so nwanne m kedu ife ilu kedu ihe ọdụgụ ka ọ dịsa umeala mee na ọnya mee ihe mama ya na ndị enyi ya gwara ya wichi ije n'ezije tụtụ ime ma ọlụ die ọmalụ chụọ ya ọ nababe nna ya kụlụ ụmụaka anaba ọ bụkwa nnu na ọ chụrụ ya ọ nọlụbe die na-anụ di onye mee ihe ya kwuru hapụ the marriage na be nna ya ịghọta na back to school ya gụsị akwụkwọ ya enweta ọlụ chukwu sị na ya ga-amụ nwa ya amụta nwa chukwu sịkwa na ya ma amụta nwa ya nọlụ take care of parents ya nafa ataga afụfụrụ nne n'isi ọ sị m na ihe niile dọkịta gwalụ di ya na o nwere nke ọ kwere ma ihe na-atọbụ ihe ọ gwara ya nọmba 1 na ị ga-aṅụ dị ọgwụ nọmba 2 na ị ga-akwụsị ịṅụ mmanya nọmba 3 na ị ga-akwụsị ị na-esi ibongi wit ụmụ nwaanyị ndị ọzọ na o nwere ife dị gị na-arụ n'ọchafụ isele ibongi si ụzọ isele ibongi si ụzọ ọ sị m na kịta ka di ya ga-ala ịgbadobe ụkwụ n'aja ya o si ebe a selusi ụzọ o si ebe a selusi ụzọ ewo ụfọdụ ndị mmadụ na-afụju anya fa ọ sị m nyanwa mụ chekie mgbe a nụrụ di o na adụ 24 years wee nọ dị kịta na adụ 32 n'ike agwụkie so nwanne m kedu ife ilu ọnya mee ihe friends ya na amami ya kwuru ka ọnya mee ihe nyanwa kwuru ka ọnya jos n'ọka nọlụ na the marriage maka na ike the marriage agwụgie na ọ bụrụzi nyanwa nọ maka na ebe fa relocate na o nwekwa ife a na-alụ na ebe ha si wee kwapụta ndị niile ji ụgwọ na o nwezikwa onye kwụrụ ụgwọ ịghọta na mgbe ya natasị ka ndị mmadụ babalụ die mba na-asị anya nye ego na nwa agbakwanụ mma na nwa aghasasigo n'aka gị ọnọgide onye 5,000 ọnọgide onye 10,000 sị m kedu ihe bụ 5,000 kedu ihe bụ 10,000 is all like na ya ma lụnwa ọlụ na di ya chọrọ ka ya lụọ ọlụ andị na ya ma na o so n'ihe mere ha ji wee kwapụ ebe ha bi ka ya wee kwụsị ọlụ ya na alụ na-enye ya ego afọ ịghọtago ka ya wee nọrọ n'ụlọ maka na ọ chọrọ ka ndị mmadụ sị na ya anụghị izizi ọwa ọkọrọ na ibu ọwa ọkọrọ which means na ya na-akịta na ndị mmadụ ga-asị isi aida na o sie n'aka ọ na o si nyanwa nwaanyị n'aka mana ịmagone kedu onye ọdụ ụnụ ka a ga-asị na o si n'aka na di ya chọrọ ka ya hapụ the marriage na ife ọ na-achọ bụ bọsị nwaanyị ọbụla ga-akịta abata mebi ọsi asị dị ime batasị na ọdị etobali ya n'ụbọchị afọ ka ọ ga-achụ ya yes maka otogo okwubelie n'ọdụ oke nwere nwaanyị pụta nọ na-asị yes etoba m ime afọ ifu gị chei ọ sị m nne na ihe jie tata bụ akpa ntị maka na mami ya ka ọ dụrụ 3 years ka 4 years na mami ya sị arapụ this marriage nye ajụ maka ife ndị mmadụ ga-ekwu mami ya sị ahapụ this marriage ebe di ya chọrọ isi eje gbaghalị chọọ ife na-eme ya nye ahapụ ya nye ajụ maka ife ọsịmọkwa ifolo onye ọbụla nọ n'ụwa na-eche ife ndị mmadụ na-ekwu n'ịtọgo onwe gị ka iji n'ala ịmara ijide onwe gị n'ala na-apịtọsi onwe gị ọnụ che na o nwere onye ji gị ọsị m na enu kịta na ife a na-ekpe ekpele n'ụwa ka amụta nwa na ịmụrọsị na ya ga-amụta nwa bikos na isi asagolie na ife agwagolie na ife aligo na ife afụgolo ya na-eluzikwuzikwo hope n'onwe ya na ihe a nọzi na ya kịta ahụ ka ya na-abịa nna ya just bido skuul bido uwe ya n'isi ewo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme manya kwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.